Ugwumba. Ugwumba TV endorse. Channel 280 na TSTV, and of course na Facebook Ugwumba TV. And my daughter who had a more. They are doing amazing work. Thank you very much. Ugwumba. Ihe ọma mere unu ga-adị ogologo ndụ. Ihe akụ ihe enwe ọ ga-abalị unu. I get you people all run on your choice. No, you can cream the magacho. Uno very yeah, I think what I na radio tour 070 3209 8008. I know na Facebook Adanta Cultural Troupe, Adanta TV. On Instagram, onye jebe ahụ ga-enweta anyị ya.
Thank you.